It's my birthday. I want to know. How would you go? It's my birthday. Soon again. Now yes. Hit it. Hit it. Hit it. Hit it. Ah! Oh, who's in there?
akwaghị nwanne si nọ na Meshia maka na ụda siri na mba a na-anụ na mba bụ Chukwu sọpụ ya ma ekwuzi ya na-efe ezi ọ bụ ya nwere nke ndụ na nke ọnwụ onye ọ si dị ya dị ọchọ dị nwụọ dịta haba ime nwoke isi ekpere ebube nwoke osi ekpere aja aja edo aja aja Yeah.